Nchi awo ngozi Chukwu gị chọwa amara ya. Ihe ka ọwụ ngozi Chukwu o. Ngwakọrọ Chineke aka. Gị mara na ibu ha amụsụ kọrọ Chineke aka. Ihe akwa aka mara na ihe ọma ara gị mma. Ngwa nọrọ ọdụdụ nwayọọ maka ịgbaji oche. Ịgbaji oche na ị ga-akwụ ụgwọ. Ihe nwere mere kwa m. Anyị nara gị asam. Onye nwaanyị nọnyere unu. I am happy to be in your midst.